olugozie nke na ndị Fulani ya dabazi n'ụlọ ndị mmadụ na-akụrụfa aka wee na-atọrụfa na nke a bụrụzikwa nke n'ijele ọrụ ndị Fulani atọrụghị ebe ị na-alụ ọrụ maọbụ n'ijele afịa ndị Fulani atọrụghị ebe ị na-anata afịa maọbụ na o nwere ebe ijele na-agba n'okporo ụzọ ndị Fulani atọrọ na nke a bụzikwa n'ihi anọbewu na-esi nri maọbụ na-alahụ ụra abalị akụwa aka n'ọnụ ụzọ ọ bụrụ na ndị Fulani bịarubewu ka fa tọrụkwa n'ụlọ bewu ndị be anyị bịakwanụ ka unu nụrụ akụkọ nke a na-esi puu ka ogiri okpei amakwanụ m ife a na be anyị na-atọ nụzikwa na nke ikpeazụ a egwu dịzikwo ọ na-abụ na onye ọbụla ya ebizi na township ọ na-abụzi na onye ọbụla ya apụzi olu oyibo so na mmadụ agha anọzi na vileji enwezi ndị ya ebi na vileji ka ọ ka ahapụ ndị Fulani ka fa kpalụzie vileji niile a na-aya ndị be anyị na-egbusisi onwefa a na-ayakwa ndị Fulani ya abatakwa na be anyị na-achụgharị anyị afụnubekwa m ebe ndị be anyị anụnwa na-egbusisi onwefa jidere otu ndị Fulani anyị afụnubekwa nke ahụ n'ihu akwụkwọ n'ide egbusisi ndị Igbo befa bịakwanụ ka unu nụrụ ka ndị Fulani si wee wakpo ndị anụnwa n'ụlọ ebe fa bi wee kpụrụfa mana onye a na-ajụfa ajụjụ nna biko mbosi ọzọ sụanụ nke ịma asụ iwu abụghị na iyi asụ oyibo ebe ọ bụ na ọ na-ana Igbo ka nya bụ ife mere jụọ afa ajụjụ anụnwa n'Igbo ka onye ọbụla ghọtakwa na ife ajụrụ fa bịakwanụ ka unu welu ntị unu gelu na ugo ebelugokwa na mgbawu na onye na-alahụzikwa ụlọ kịta owere otu nke anya wee na-alahụ na asụsụ abatagokwa n'obodo na ndị Fulani na-abatazikwa n'ụlọ kụalụ mmadụ aka iche na onebe ọ na-akụrụ gị aka etinye aka ehe buru atọrụgokwa ahụ ọzọzọ ebusi weta ego si weta ego ụna na-achọ ịgwa na ọ bụghị ndị Igbo be anyị na-esofa wee na-edubasịfa n'ụlọ n'ụlọ wee jee na-atọkọrọ ndị mmadụ aka ndị be anyị esokwa wee dị na ya maka na oke nọ n'ụlọ gwara oke nọ n'ọfịa na azụ dị na ngịga gwa ya ụzọ o ya esi na kafa ya esikwanụ wee na maka na ndị Fulani esiokwa aka n'imi malụ ka esi abata na ka esi apụ malụ ụzọ ebe ndị nche ya nọ malụ ụzọ ebe ndị polisi nọ ọrụ malụ ụzọ ebe ndị na-echekwaba obodo nọ ndị be anyị enyerefe aka gwafe ụzọ apịa ngwa efa ya esi wee piopụ na ụzọ apịa ngwa efa ya esi wee piobata bịakwanụ ka unu gere nya bụ akụkọ na nya bụ akụkọ atọ ọzọkwa ụtọ na nke ikpeazụ a nke bụzikwa na iyi anọbewu ndị Fulani abatakwa n'ụlọ bewu bịa tọrụkwa okotori ịgba egwu dịzikwa ọ na ndị gọọmenti aha afọ ife niile a na-eme ka ọ na fa aha anụ akụkọ a na-akọ maka ndị Fulani ka fa si atọkọrọ ndị mmadụ na nke kachadụ nke bụ na ụfọdụ n'ime fa na ndị nche ya ejidefa maọbụ ndị ọrụ VG ya ejidefa akpụjefa na polis steshọn bifo ịmara ife na-eme echi niile ahapụkwa onye nya bụ Fulani ọ narie mana ejide onye be anyị ejide nke ahụ na-ata ya ntaramahụhụ ejidezie ndị Fulani ahapụfa echi niile fe ejekwa na-atọkọrọ ndị mmadụ one mgbe ka nya bụ ife ya akwụsị maka na ọ bụ na ọ na-agba ejide ndị Fulani a nyefe ezigbota ntaramahụhụ ekwesịrị inyefa ka fa si enyekwa ndị be anyị ntaramahụhụ ọdọkwa nka ndị Fulani ọka ya nọ n'ala Igbo ka na-atọkọsị ndị mmadụ gọọmenti gbazie nkịtị ndị Fulani gbusisia ndị fa na-achị one ndozi ka ndị gọọmenti ya achịzi bịakwanụ ka unu ga ife nwaanyị anụnwa kwuru Madam, sorry, we dey enter hospital now like this. Just he can very short, brief one, everything might happen now. Ha bịakwa na ya ada anyị na-ashat never man anọ m n'ime ụlọ never man akpọwa m shi mommy mama help me o mommy mama help me nchekwa na mpi ya bi die bi ihe na-etie ihe so she waiting tell me help am. And she dey pregnant? Yes. Immediately I open my door, all of them carry am, push am, enter inside. How many of them? 6 in number. With arm? Yes, sir. Okay. Then continue. So, ha tiwezi anyị ihe. N'ime na ha tiwedela anyị ihe, nsha biko ebupe na anyị. They come. They come. They talk wetin happen. Osha anyị fụwa, nsha biko ebupe na anyị. Osem na ọ ga-egbukwa anyị fụwa. Wuru ihe a na-apịacha anyị n'ụkwụ. Ndị a na-apịa nsanda. Oshishi ha na-apịazi anyị. Ahụ anyị niile bụcha so ya nọ. Nwaanyị asụzela anyị shize azụ shalom paint. What of Mbabata? What of the husband? What happened to the husband? I don't know. Okay, they have half. Okay. How many? Okay. How many are there? 6. 6 of them. Which tribe? Na Hausa. Fulani. Igbo dey there? I know.